Ya n'olanya anyị na anyị ga-esi na mmiri chukwu ya bụ nke Kristi siri n'ike na ebube nke nna anyị bilie n'ọnwụ. Otu akwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyi nke ọnwụ ya. Anyị na ya ga-adịkọkwa n'otu oyi nke mbilite n'ọnwụ ya. Ka ya yọọ onye nwe anyị ajụma na-arụ ebere gị were obiọma na mkpụrụ obi nwedo bụ Clement Chukwu kelụ mekwara ya ebere ọ bụrụ na o meghere site na-adịghị ike nke anụ ahụ. Biko gbaghara ya, tọpụ ya n'agbụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi dịnwa naanị. Amen. Ugbu a ga-ebubazi arụ mmadụ. Bila afya. Apa ada mah? Baca. Jadi itu siapa ya Pak? Apa nama makan awal? Lebaba.
Na
That side. The other side. What's it?
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi ọrụ dị asọ n'ime ọnọdụ ọbụla o kwesịrị ka nchekwube anyị sie ike na-abụghị egwu ọbụla n'ihi na Chineke hụrụ anyị n'anya. O gosiri nke a oge o sitere na mmụọ nsọ o nyere anyị bujupụta ịhụnanya ya n'obi anyị. Leenụ ka obi ebere ya siri dị ukwuu, nke mere na mgbe anyị na-enweghị ike ọbụla n'oge nke ya, Jesu Kristi bịara nwụọ ọnwụ n'ihi anyị. Ma eleghị anya a ga-ahụkwa onye nwere ike ịnwụ n'ihi ezi mmadụ. Ma lee ka ịhụnanya Chineke si ọ ga-anyị ma nọ n'ime ihe ọjọọ. Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ n'ihi anyị. Ọ bụrụ na ọ ga-anyị abụ ndị iro ya, Chineke mere ka anyị na ya dịrị n'udo site n'ọbara Kristi wụfuru. Ọ na-abụghịkwa eziokwu na Chineke ga-azọpụta anyị ugbu a o guziri n'ime anyị, n'ihi na emeela anyị na ya dịrị n'udo. Ọ bụghị sọ nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ọnọdụ ọhụrụ a nke anyị na Chineke nọ n'udo. Nke a nwere isi site n'ihe Jesu Kristi mere anyị oge ọ nwụrụ, ka esite n'aka ya mgbaghara obodo anyị aka. Ali de Gogno
Is what's happening.
Right now, about sadness, sadness. You go in and answer. One and more in and no way. Success of me. We cause of it as we have seen. Hey, I can remember scholarship. What's that gap? My body. 1 hour of tapping. 12 hours of tapping. You know, I'm not going to teach you. Of course, someone in the beginning asked you, Mama, they never leave the house. When all I got from you, also, we are going to make it kind of because of our side. When did you do that? How does that wrong? Will you keep it? You were a progress. But I am going to my family. Then my uncle, of course, that's your sorrows. To live to yourself, or change the situation. No, not only a job, but we have a goal. Remember, God, you will do so. I'm not a caca, and I'm able to be. But I never know. You are scandalous in our heart. You raise it. You go down, and I'm not. Sana Yesu pelaya juu kwa barai bali tukogene kaji de bebe people grab kaji okotura kayo mwani na mapambo asina mwana mwana mkeba ni eba na ndo mwana na mageni
Go.
Angelique.
Stanna c'è cosa, ma gente no, ancora ma... Cosa cosa? Vabbè, che gente? Ma che una buona amici. Che c'è non ga? Che c'è in ga io ma che c'è per ga? Vado qua. Grazie. I'm
Esse é o nome, tá vendo? Bam, bam, bam. Falei que esse é o nome, tá vendo? Esse é o nome. Qualquer coisinha.
Devi anche una porta. What the hell did you do? You don't even know.
Hola, cancha película. Película pan. Ya? Película pan. Dia pun masih apa? Aku tu lebih kulit gan lah. Biasa nak doa mah. Kau pun minister. Show na pa this the picture. Yes, ebe na-enweghị ihe na-eme ma klas nọ n'ihu Thank you. Dia betul. Iya. Dia betul. Ya, bakal senyap ya. Dia betul kan bakal. All right. Listen, you know what I mean. I'm going to money. Mamina, come. Hello fans, Kagaza on the graveside. Yeah? We have higher around for the church service. In next 10 minutes, higher on the graveside. So.
asa ile mo bu. Awa na acha police. Okay. The young wife is okay. Televizyon. Akalan dia land.
onye nwanyị na-ebere isi na-ebere onye nwanyị na-ebere anyị nọ n'eluigwe The forum. Kaya nakawanani kami. Awa umunani Yesu Kristo uyokusi. Mwana mwana nandu. Nya bana tekore na abani makuna urang. Oga indo zo. Nya bana tena indo. Tena tukana. Tena ngwan. Ngwe blebi. Well, I am only one way to go. That's your road, but can I am the crazy. It was a little around. The one I ever Clement to do my speaker. You do it. I am the crazy. You go on there, get a paradise. Now, but I want to Clement. Now wait, I am the crazy. Every move up easy. That I want to find Clement. When a man was a by woman, gave up a time in the southern. I am the crazy. If you reach a girl, baby, where's the one night Clement? Here, I'll send a little gun. I am the crazy. I ain't on you. We are one and a pipe Clement. We love for the leg and weapon. That's the I will be. I am the crazy. You can work over Korea in the weekend. If I'm not Palava now, get it in India. In fact, I'm going to go. Wow. It's not very fine and the most digging. They can apparently. People talk, fine and the most digging or what, so I know wrong castle. Yes, we can't be only one. I tell my candidate, Model 16. I know, I got party. I found the most for people women. I know to that Benin. Look at all kind of donuts. We go 9 cracks like this. If you follow my group of people as well, then you get into the mark Benin. Come to the day. Mama for a yapado. Nariku dying. Come on. Kaina sense of Benin. Kogabu. Wabuna Korani. Kaina is so near. Now we have the Makoya Kamari and the test. Let me cast your better. We cast what in the root. And I come where who know him. What do you have Clement? There are for one car. So it's an errand like it can make. Waiting what's up. Who know the honor to an every anywhere. Carlos Clement, I'm going to push me up when Caraga. Carlos gave me to Nandopa. Yeah, travel well. You might never trouble.
Okay, you show them. Excuse. What are you doing? Sure. Stand there for the one out of them. I want to be that boy out of them, cha-cha. I want to know. I know if I'm not bank, I'm being any demand job. I have a second. You know, I'm not bank. Because just I will tell me less.
That's up, baby. Start. Just stay drinking, you know. Stay there, sir. Ekele Maria. Kuleba. Yes. Come forward. Ba. Nyamba ba dipisi. Namlo Clement, namlo Christina Kwendala. Namlo James Little Jason Eliabella. Jason Eliabella. Namlo James Little When Madozi oketi amekuti eba. Ika onye ade fuko lekele. Ine yenye maka mass. Ide kulo emulan mass. Ebeli ebele. Good afternoon. Your name? Your position in the family. Sacrament. Sacrament. You're welcome. Sorry for the loss of your father. How can you describe your father's legacy when he was alive? Yeah, sorry. Like, ask me this. Are you ready? Are you ready? Tell us what you know about it. It's okay, it's okay. Okay? You think you see that? Yeah. Ada ka mma ha anwụ n'ọgụ. Mkpa ha nwa ha ji edu mkpọ. Akwa ekwe ọhịa. Kwa kama mpesa n'ụlọ. Kama na nina mwa nchi. Hey.
Zenia. You have a live stream. You have a live stream. Yeah. But then the On Jaba. Ekele Maria.